na-asụrụ m egwu asụ donu mma ekweru m ekwe na nke mmerụ ngụpụta kacha ụtọ ya bụ ugwu siri ike rinne na ọ bụzi nka ka iji arị ya mbekwu garụ marubido asị na ọhara kata ka ọ na-agazi nwanne na onye ụwa enwe enyi ọma o onye amụma dadire na anamụle ịma anya na nkụta ọbịa bụ nwanne na anụ ufe bụ udene ka ọ na-azakwu mana jara awa nkenu ụzụ afọ igbu udene na ọbụkwa nto ịma na ịda mgbaba ịnaghachi azụ ọganiru arọ maka onye nkoropu obi onye garabada bụ onye zuwo abụọ ezumezu egwu arụrụ arụ eme nchukwa kama na o ji ọnụ egbu ọjịsa na-akpachaghị egbe ọ gafere ọdụdụ oke ọ fụrụ dịka nkala ife ọkala odogwu onye ume ngwapụta ọgụgụ